Ndewo nụ ndị be anyị, daalụnụ. O nwere ofu nwanne anyị nwoke ihe fịakọta arụ o wee laa na ya, o wee na-ajụ m na ọ chọọ connection visa, na ọ chọọ connection visa. M chọọla ya connection visa. Ihe m gwakwala ya bụ o nwere connection ọzọ nọọ student visa, maka o lere anya leta akata mkpọ ego maka ihe afịakata gị arụ ọ mara ihe ọ ga-eme. So ịbịa with student visa, ịgụchakwara akwụkwọ ị ga-enweta ọrụ maọbụ ịchọọ sponsorship ọtụtụ kịta bụzi free na UK, especially ndị bịagolo abịa. Ịbịakwara na-abịa mana ime ka ihe a na-akpọ di ya ime visitor visa, ọ na-adị chipa mana ịdịrọ sure, onwere guarantee na ị ga-abịa. Ọkwa ịma ọdụ 50-50, so ị nwee ike ị gara abịa edinaya ya gị, nwee ike ịbịa ọ dị 50-50, so obi ama nlu Ghana. So ebe iji ego, ihe na-ejidekele ndị mmadụ bụ ego. Ọ bụ student visa bụ sure banka. Ihe na-eme na ọtụtụ ndị anara succeed bụ enwere good information. Inwe good information, so far na iji ego mee student visa. Ọ bụ student visa bụ way of easy jakpa anya obi elu oge a na ma iji dekwere n'ego. Ịgụcha akwụkwọ lụbọọlụ, ị ga-agbata nwaanyị ahụ gbachie nye ebe niile. And ịbịakwara abịa, ndị sponsorship na-achọ mmadụ achọ na healthcare bụ ihe na-abụ ọbịa fa na-achọ mmadụ mgbe niile especially ịbịakwara na-abịa. So ọ bụ student visa ka ị na-ajụkwanụ m ihe ndị agent ndị ịmago maọbụ work visa. Ụfọdụ iwere work visa, ụfọdụ enwe ndị agent na-ana ego wee meeli gị work visa, mana ụfọdụ ma ịdị na sure ma ga-eli ego gị ma amanili, ụfọdụ ma ọ ga na. So mana nke na-agakarị bụ ịkwụkwara anụ ụgwọ akwụkwọ agboza, ikwu ọnya gboza. Ụfọdụ ada akwụcha, ụfọdụ na-asịsị kwụcha ifu gị. So ebe iji ego, ọ bụ student visa bụ the first thing. Ọ bụ student visa bụ ezigbote ihe ị ga-eme wee jakpa. Ọ bụ student visa ka eji ajakpa, o nwere ihe ọzọ easy way. Ọ bụ ya bụ the easiest na ijide ego. O nwere ihe ọzọ ị na-eji enyo n'aka ndị ejenti ga-emeli gị visitor visa. Iwere visitor visa bịa, ịbịa ọkwa ị na-achọ akwụkwọ, ị achọjukwa akwụkwọ afọ. O nwere ike ịkụchicha anya 10 years 20 ma gị na chi ga-akwụrụ. Ụfọdụ na-anọ 5 10 20 wee na-achọgharị akwụkwọ, iwee weli gị na-akụ football, iwee na-achọ onye ị ga-anụ ma nke asị ma nke ezigbo ọnụnụ, iwee weli gị wee na-agba uru na-akụ football. Ihe ụfọdụ odoro gị back west tupu i wee ghọta onwe gị. Jụkwa ọtụtụ ndị mekwelie o mechikwa ọ gazie elipa, mana fatakụtalia kankịrị, fatakụtalia kwarakata kwa nya ọ dịrị izi nya. Jụọ ndị bịara abịa ma ọ dịrị fa smooth. Sọsọ ndị ọ dịrị smooth bụ ụmụ nwoke bịago hozụlụọ wee tacha afụfụ wee nọti aka wee nweta akwụkwọ wee jee nụọ nwaanyị wee kpọgote. Ọ bụ ụmụ nwaanyị na-eri ka bọs. Ọ bụ ya ka m ji asị mbịa nsị ịbịa ga-eme n'isi ike, maka di ga-ata gị nnukwu afụfụ. Ọgwa gị afụfụ ọta wee bịa ma ego dị na ya ma time wasted, ị na-eti mkpu.